ekwuru m ya ekpetara ụfọdụ anyị ji agbazibọ ya maka na ụfọdụ na-aba agbachara mmadụ kpatacha afọ ruo na settlement bịa cheta ife o mere aha ji obi ka nna bụ ya adịsi na ịchọ ka ọ gaa n'iru onye sa abụ 8 years kedu ife ịchọ ka o mee ndị ọga kwụsị ịkpọ nwa bọị na ọ bụrụ na ime eji nwụ. I want to tell you one thing melo mgbe a na-eme market one kpatakịrị ha kpọtara bọị wee jekwuo nwaanyị ewee jide ya ewekwuo na ọhịa ana tụchasị ya ka ọ ya esi na nsị ya nwa ada ahụ ne 17 or 18 sị na nwefe nchi eji ụnụ ọ bụrụ nwa gị ka ị kpọnyere mmadụ ọ ga wee gwa m wee bụrụ na o jekwuru nwaanyị ka ị ga-eji kpọrọ ya kpọnaga nne na nna ya agbaratara gị ya how would you feel? Sị nke na na-ekwu nsị bahara na ya mba kọshọn ọhịa na ọ bụkwa na nwatakịrị amachara ife na ama akpọpụ ya ka ọ jasa aba na ọ mara ife ka itinye ya mmadụ n'ime nsị ịkpọpụ ya kpọnaghị ya vileji kedu ka obi ya dị nne na nna ya maka na onwezi ga-akpọzi ya bọya ọzọ n'igbugo nne na nna ya gbuo the child nsị ya na ọ bụrụ na uche nke m achụ na nwatakịrị hapụ ya ọsị na ya na-ekwu na ogede ya mabụ na ya gwa na m ahịa egwa na m enweghị obi eji ebi ya nsị ya ma na-enwe obi eji egbu mmadụ n'ọgwọ family ka ị na-egbu generation ka ị na-egbu but the man saw sense in what I told him over 2 years nwa a na-egosipụta a na-erube the man ife na-agwa ndị be afa na-enwere ndị be anyị ndidi chụọ ya onye efe n'elu ọkwa bute ife anyị na-ekịta ha n'igbo anyị nwatakịrị sa abụọ n'ọnụ tụọ elu unu ka ọ bụrụ mmadụ